Onye kpara nkụ ahụhụ so ngwere bịara ya ugwo. Ọ wụ onye kpara nkụ ahụhụ so ngwere bịara ya ọdụ ije. Anụkwana ha arụ abụọ awụ ara. Ka m gbara m igbu oge ọnụ. Anụ m otu nwanne anyị nwoke akpọ m na fon sị m nwanyị mba nnọọ mza. Ya sị m na obi arọ ya mma na obi arọ ya mma na iwe na-ewe ya ugbo ene, na otu ọ shiriri ya ugbo ene, na ọwụ na ihe na ekwe ekpe m ugbo, na ọwụ na a ga-efiksi na mara mee na ihere ishi agụkwa ha arụ o, na ya nwakwa ihe ekwe na-agwa m na ọ ya na nwunye ekwu efuleghe m. Na as a matter of fact, na ọ ya nwaburuzo discover m ma werezie link otu vidio ọ bụ mere send ara nwunye kemgbe nọ n'obiri na peji m, na m werekwa olu onunu m na-eji agwa ndị ụmụ nwaanyị ibe m na ụmụ nwoke ibe ya na-eji atụsara ụmụnne na mmanụ otu m na-eshi ekwu na m werekwa otu onunu gwa nwunye before ihe ya emebie ihe. Ụmụnne m nwanne anyị nwoke bidokwuwe shiwa nnọọ bidokwuwe nnọọ okwu ahụ nnọọ nnu warịọ ya sị ngwa emebila ihe, olee ihe ọwụ, gwa m ihe ọwụ. Ya sị m mgbe ekwerela nwunye insecurity oke insecurity na ya ekele nwaanyị nwunye ya chọrọ ịma ọrụ na mma ya na nwa agbọghọbịa ha na ya emekpara nwunye chọrọ ịma ihe nwa agbọghọbịa ji lee ya ụdịka anya olere na ihe ya na-arụ kemgbe ekwere lụ nwunye na ọ naghị atrọst ya na ya ekwuo n'elu ọghọta n'ala na nwa agbọghọbịa mara mma noketaghara ya obu nsogbu na enwechiri ike n'abalị echi nụnụ ọ ga-atụpụrụ ya ọnụ. Ihe ọ ga na-ekwu na enwererere ihe jikọrọ ya na nwa agbọghọbịa ha na ihe enwererere na nwa agbọghọbịa ha nọgide bịa n'akụkụ bịa nọrọ ọdụ, oche niile juru na enwebe nwa agbọghọbịa bịara bịa nọrọ gawụ n'akụkụ ya, na ihe ya na-asọfa yakwa na-edie nwanyị mba nnọọ na ihe mere na ugbo jikelugbo ya ji kpọọ m ugbo ene na o rutele n'olu na ọ ha rutele n'olu na mmana nwa nga ya nwatakịrị nwa enyi ya nwoke tutere obere nwa enyi ya nwoke ya na enyi ya nwoke rụ na mma, then nwunye ya na nwunye demand enyi ya nwoke ahụ rụkwa na mma. Ọ nwunye demand enyi ya nwoke tutere nwunye nwa na ugbo ene obere nwa na ha kpọrọ nwa ana mgbe nwa ahụ dị 14 years na nwa ahụ na ọjọọ sụrụ mee 18 years na July last year na o lekwelenụ WAEC. Ọ ya ka nwatakịrị nwunye gara aga gwawa ya sị na ya chọrọ test, ya chọrọ ka o test ya dede, na ya chọrọ ka o test ya dede. Nwatakịrị according to otu akụkọ shiri ka nwatakịrị si ajụ ọ gwawa ya sọwụrụ na ọ ma na ọ ga-aga university na ya mee ya na ya gwara ya na ya test yara dede. Ya jụ nwatakịrị jụwa ya sị lee ụdị ya ga-eji test dede. Ọ gwa ya sị ya gaga na ya ga-azụtara ya akwa ọ ga-eyi ya gawa ahịa na o yiri akwa ha na ihe eji agwakwa ihe na ya makwa ihe eji na-agwa ya na nke sọwụ na ọ tara ya dede dabaga ma ọ bụrụ na ọ gwaghị eziokwu na ihe ya ga-eme na ọnụ ya ga-akụcha gị. Nwatakịrị sị na ntị na ọ gakwara ya ahụ na ọ gwakwara ya ahụ ya ma otu esi eme na dede dịzikwa ka dadi ya na ọ dịzikwa ka mpa mụrụ ya. Nwa ya 18 years gwaga nwunye na nwa ya zụrụ dịzi ka nna ya, stil nwunye gakwa n'ihu na-agwa ya. Ọ ya ka mere nwunye ya gwawazie the girl na ya ma ihe ya ga-eme. Ya ga-aga n'ime ụlọ gaga were akwa red were ihe o kere n'ime akwa kee n'ime akwa sị the girl na o nyefee ya. The girl asentelekwa ihe nji asị ihe eji agwa ya na ọ ga-arụrụ ihe ya si eme na ọ mara na ọ ga-aga university na ọkwa ma na ya so akwụkwọ skuul na ọkwa ma na ya so elege na skuul na olekwe nka dede mere na ọ bụrụ na ọ chọrọ ịga university na ya test dede and the reason ọ ga-eji nyefee destin wee o nyefee ya ọ bụrụ na o test dede mana ọnya ọ decide ya na ọ gaghị agwa ya na ihe na ọ ga-enyefe ga-egbu ya. Nwatakịrị elegide ihe ka ya na ihe prezentịrị ya na ọfụchọ ya ọ chọrọ ịga university ya ga-enyefe ihe nọ bịazie ntụrụ relax ya anti ya ga nwunye gaa n'ime ahịa ga zụtara nwatakịrị akwa nwa agbọghọbịa na-akwụ na merod chege sị na ya te ya na agaghị ugbo na o yiri dede bịa na obe ndị adanụ sawa akwa na obupụta akwa once dede na-apụta na obe ndị adanụ were otele ekpekuwe ebe dede nọ. Ihe ọ gwara nwatakịrị ọ ya ka ya gara lelo nwa anụ ntara na-apị fon ya gwa ya na agụrụ na-agụ ya na madam ya kwanụ ọ sị na ọ nọ ya na ọ gawara ahịa ya gwa ya na agụrụ na-agụ ya. Nwatakịrị ka na-apịkwa fon adị very serious agụ ihe nọ na meseji a ihe nọ na fon a ya zobiri that phone jụwa ya sị na ọ gịnị ka rige ya uche na onye ha ka e gwara na agụrụ na gị ọ na-agwa ọnụọnụ ga-apịkwa fon ya ezobirizie ya fon nọ ntara ọ sị ngwa brọda na o nyere ya fon ka ya gawazie na kichin ga-emeri nri ya gwa ya sị ya gawa na kichin ọsịsọ. Nwa anụ ntara gawa na kichin ya baga na WhatsApp na ọ ebe ka ya na-agụgazi ebe nwunye ya juga na dede olola na o chefukwala ime ihe ya gwara ya na ebe ya chefukwala ya na-ege voice note ihe nwunye sendụrụ this girl na ya ha ọhala dede ka ọ bịacha na o kpoghe ụlọ otele elu
na ya try ya dede n'ụdị ọbụla na ọwụ na okpohulu kwunye elu dede ya ome ka move na dede nọrọ ọdụ na ọ ga n'akụkụ ya ga nọrọ ọdụ na ụmụ reshiwa ya ure rerewe aka n'isi jụọ ya gwawa ya si ya nidiri here ote nidiri here ote ma lee ma ọ ga-adaba na ihe ihe ya na na-ege ya sị nụkwa unu anụkwa ọ ya ka egewere gecha were sọm fọwọdọrọ onwe ya na fon ya were ihe fon dị ga ewegeghere ya na kichin ebe ọ nọ by then ya gbachine the screen gwawa dị ga so fon ya bụ screen na ọ meghe ya ka ele ihe garịa na fon ya mara ihe o mege ebe ahụ dị ga elosobrọda ya hapụkwa na ya hapụkwa na ya sọsị ya hapụkwa adịghị ele ama na ya hụchagbana ihe ya chọrọ ịhụ ya fọwọdụọla voice note atụ nwunye ga-ekwe egecha ya ya nọzi nwa nụ ntara pasịrị ya nri ọ ga-abụpụta akwa ọ na-asa banye n'ime ụlọ gaga yiri akwa ọwa o yiri akwa sadoghị ya mmiri akwa chinye chọkarịka ọkarịka yiri nnọọ ka oke akwụna ndị ka ike nọ yiri ya kechagbuo onwe ya eriri bent buru bafu dowa na ebe paseji kpehuwe otele chewe side ebe ya nọ ya elege ihe ka elege dị ga elege si ihe a nwunye etu gị taa ka ọ ga-ahụ ya ya si dị ga ele nne ya sị na ọ ma na mma na kwado ruole 18 years ya si yes na na brother na ọwọwụ nga aka nụ celebrate birthday ya ọsịa ngwa na ọ gacha n'ime ụlọ ka ya na ya bụ ga nwee obi aṅụrị digelo asọtọ ngọngọ mana because future ya present ya man ya ahụchago n'ihe niile ya kpụrụ nwa nọ wute iwe nọ ma lakpụrụ di na this girl so that ọ ga-aga gwa madam ya na ya succeeded ọ ya ka ya mere ihe nọ ntara digel madam ya elu ya kokwara ya na ya jụwa the girl sị na ọ gịnị ka o jiri gwere ihe ya na ya bụ mere ka gwa madam ya digel bido kowa ote madam ya shi were akwa ka eriri ya gwa nwunye so ọ ga-ewepụta ihe ahụ o keriri nwa ndị mmadụ ọkwụna gbara na ọ kwụrụ nwa ndị mmadụ agbara ya gwazie nwunye so na o werere nwa ya na-enye nri n'ụlọ nwa edewere under his roof ụlọ ya na-akwụ ụgwọ kwụọ nwa ndị mmadụ agbara gwere ihe krọs mana ihe nwa krọs nwere ike ọ ga-amụ nwa n'elu ụwa nwunye so washi na ọ mara na ihe nyere na obere ihe eji iji aga na onye gwere na ọ ga-amụ nwa ya gwa ya sị na o werere ihe krọs nye nwatakịrị krọs nwatakịrị amazi ihe ọ na-eme obere nwa bịa wakpe bịa nwa ya zụgidere bido na-erutezi ya nso nwatakịrị ama so na o werere cham mee nwa ndị mmadụ na ya ejikere na ya ga-akpọ enyi ya nwoke ka o nwee ike kpọọ parents this girl ka mee ya kpọọ meeting n'ihi na o hypnotizere nwatakịrị na o nwere ihe nwa krọsụrụ o na o gwewala ọgwụ o wepụtawala ọgwụ nwunye ya gbabaga n'ime ụlọ ga-ewepụta nkịrịka akwa ahụ na-eke meghe esidekwe na ọwụ nnu ya ewere dete na ratụ na ya jọs were ya ijaga ya na ihe ahụ ọ chọrọ ime nakwa omene nakwa ihe anụ n'obi akwa omene ya ahụ otu ya na-eshi ele this girl anya na omene na nsogbu anọ na ọ dịla ka ọ ga-adị ọ sị nwunye buo ngwongwo buo akpa ya kpọrọ ụmụ ya abụọ enwebe ọnụ ugbu a ya ma na ya kpọọla ya na fon sele ebe ọ na-agwa ya sị na ihe ahụ uche obi na ya emene na ya ihe ahụ uche obi na-emene nwaanyị mba nọ na ihe eji kpọrọ m ihe ugbo ka nwa ike kpọọ nwa ya na fon jụọ ya ebe ọnụ ka ọ kpọlatara ya ụmụ ya abụọ na the girl ya nwa nga ya na ya send ya pakin na ya send nwatakịrị agakwurune onye kpọtara ya na ya sendela nwatakịrị pakin ọ nụzi n'ụlọ ya na mkpọ nwunye ka e sendera m nọmba nwunye ka m kpọọ ya ka ọ kpọlatara ya ụmụ ya na ọsọgodo na ọ naghị alụzi na nsogbu no problem na ọsọgodo na ọ naghị alụzi no problem na ya kpọlatara ya ụmụ ya na ọwụ ihe kwere kpọwa m ugboene ụmụnne m ekwekwucha m so nwanne m nwoke ya sị dem ya sị biko tupu m aga na okwu m ihe gị na obere nwa ahụ mere ikpokpokpo nna be enyi ya si ekpokpo nna be enyi na e protektịrị onwe ya na ọ bụrụ na ya gadara sef nwatakịrị ya amaghị nwoke na ya anaghị gafọda mana ya gara nga ya hụ na nwatakịrị emakọtagwana na infat nwaanyị mba na ya achọghị gafọda achọghị igbu gafọda m sị na ikpokpokpo nna be enyi ya si yes na ya protektịrị onwe ya well m sị oke ịrụkwa n'afọ ole ya ekwuo nwunye ṅarụkwa n'afọ ole ya ekwuo demo from afọ ole ịrụ ihe ijiri too nwunye ṅụ complete 9 years ka iji too nwaanyị gị na-ebi n'ụlọ nwunye ṅụ ị na-alụ ihe iji too 9 years ya si yes m sị ya and na agụnwawo di ya by right ọ gụnwawo di bụ ụlọ yes m sị ya iche na ihe mere ṅụ di bụ ụlọ because ịwụ nwoke ị nwere amụ ọ gị na-akpani na-akwụ ụgwọ ụlọ ihe mere ṅụ ihe soro mee ṅụ di bụ ụlọ mgbe ụfọdụ ịkụcheta na nwaanyị a gị na-ebi n'oge tore gịnị ya wụhụ ọgbọ itore na ihe niile emekwere m expect na ị ga-eto ị kwesịrị itoyi mana amamihe mana gịnị nwunye ṅụ sef erubedo 30 years itoro eto eto ọ bụla eshiri lele okwu na itoro nwunye ṅụ ọ wee mabe na nne na nna zụcha nwaanyị di ya lụọ ya ọ zụgharịwa ha nwunye n'ụdị oge so di ya nwunye bido drọpụ ụfọdụ karata pikiriwekwana ụfọdụ karata for the sake of di ya na marriage ya iche na nwa mmadụ ga-anọgide like this pọm ya pụta ya akụ aka n'obi sị ama m onye ma ọ bụrụ na ọ maghị onye ahụ na ụdị onwe eji chọrọ ịmara onye ahụ ị gaghị force mmadụ to trust you marriage were long journey
ọ bụrụ na ihe ị hụrụ nwunye gị setịrị trap ahụ gị lecha anya ọ trap gị finish hụta na nwunye gị na ọ bụ maji na ịtụrụ ọ gị kọlọ etu ụda na ị gaghị ama ịga na trap na gị gba nkịtị so that ọ ga-aga gwa the girl so that the girl ga-aga gwa ya that na ha ọga ekwekweghị ya emechara ihe niile even na ọga bara ya mba even na ọga mara ya akala anya otu ụbọchị nwaanyị a ga-akọ aka n'obi sị I know my husband. Ọwụ onye ọbụla ka ị ga-force trust on. Ọwụ gị zụrụ ya enwe otu unu shiri late ọwụ nwanne gị ọ dị na nwaanyị marriage bukọrọ na abụọ ọnụ ọwụ obere obere na ma onwe understand ọkwa na ụdị onwe chọrọ iji mee understand from ote nwunye nshi eme gị ọrụ ka mara mma nwoke and ọ bụ onye ahụrụ n'anya ka na-elegburi. Ọ bụrụ na love enweghị any symptom of jealousy love ahụ dị incomplete. Nwunye ahụ hụrụ n'anya ọ chọrọ ịma ọ chọrọ mgbe ụfọdụ before nwaanyị na-ebehave n'ụdị a ihe o ji na-akpọ ụdịka agwa mgbe ụfọdụ previous experiences o nwere before gị lụọ ya ka ọ dị sure na before ya agbaghe obi ugbo ine gbaghe ewere kpang n'aka na deserve ha na-ekwekwu ya love trust. Ọ bụghị onye ọbụla ka ị ga-ahụ gị na-eme ihe mgbe ọbụla ihe ọbụla isi ya eri ekwere isi ya na ihe n'ugbo na ojighị nji ya si na di eso ojighị nji ọ bụghị ihe a na ụdị onwe echiche trust ya nwa ka ike ga-agwụ and once ike gwụrụ ya the next thing wo I know my husband. Mmadụ kpegodi ya n'ụzọ si ya madam ahụrụ di gị na di ebe ya sị ma onye hụrụ ọwụ di mụ na ọwụ nwoke mụ na-ebi n'ụlọ inye opportunity ọ gbagide game ike gwụ ya ọ naghị enweta ya edoo ya anya otu ụbọchị na ya nyegide onwe ya nsogbu na Chineke gọziri ebute ezigbo nwoke mana inye ha opportunity inye ha this thing inye ha trust ahụ opportunity to mature gị mago gị n'elu the girl ọ wụ na the girl ga-abụ gị mago gị n'elu ya ka ọ wụ na ịdị mbụ ara gabu ya anya ka ide nwezie na onwe hụ trust ọṅụ na o ji nwa gị na set ya trap gị bịa mezie onwe gị eru anya iri ji n'olu ihe gbagana m ugbu a mkpọ ya ka o shipishili ya kpọrọ ụmụ ya kpọtara ṅụ chịtara ṅụ no enwe onye gị na ya duga ụmụ ṅụ udo o nwere ihe mere ikwere kpọm inye ahụ m good presentation o nwere ihe mere ikwere kpọm I'm not what I'm not related. I'm not your wife. I'm not even related to your wife. Mana you still want your wife back. Na-emezi ya na ya kpọlatara ṅụ ụmụ ṅụ na ya kpọlatara ṅụ ụmụ ṅụ na ogodo na ọchọgị like let me understand because ọ bụrụ na kpọlatara ṅụ ụmụ ṅụ ka ị chọrọ ọwụ ụmụ nwa ga-agwa ya kpọlatara ṅụ ụmụ ṅụ ọwụ adult ọ wụ truly na ị chọrọ ụmụ nwa ahụ ọhịa ikwe kpewa m ugbu a ọwụ m nke ikwe kpewa m you know the right place to go ị ga wefe akpọ ya abịa amara onye ga-ewere custody ụmụaka mana ime you came to me present kwana mata nga ọfụma no mgbe ụfọdụ pride na-emebikwa n'ihe ekwe mgbe ụfọdụ anaghị adịkwana mma to me i werele ntu mapụ rufu otu bụ ọka bụ nail hole patch it before ya ehuo mmiri na-asụ wee bata ọ gị toro nwunye ọ gaghị na-eme mistake gị na-eme mistake ọgụ nwa ụdị bụ ụlọ i kwesịghị ya test ya n'ụdị a gị hụkwa ururu game ma ọ gbaga ọ nwaanyị ka ọ ururu game ọ gbaga ife ya n'isi lekiri ya so this woman ewele mgbe gị ga-atrọst m even ndị ga-eleti okwu gị nwa ya akalanya ya gaga ewere gị feedback mana ị magoro n'elu the girl sozo ka akọwara gị aka ka onye chọrọ blame ugbu a ka blame your wife ọ dịkwaghị mma ya sị nwaanyị mba nọ na m eweli iwe mbikọ na ka ya gwazie m eziokwu na m rịa ọrịa nwunye olowa na ya dị very very sorry na ya regretịrị na mbikọ ụmụnne m okwekwele kwucha m sị nyere m nọmba nwunye m ya enye m nọmba nwunye ya sendịara m nọmba nwunye m si ya ugbu a isendịarala m nọmba nwunye m aga m akpọ ya the only condition m ga-eji akpọ ya wụ ma ị laghachikwara kpọọ nwunye m si ya na ịdị sorry na ya gbaghara na ọwa aka ọ na-ekwensu n'ụdị ọbụla ị ga-eji rịọ ya bidogodo from there then mkpọzie ya m jụọ ya ma enwere ihe gị na-ekwuole ma enwere otu isi ya na ịdị sorry ọ wee ebe ahụ ka m ga-agbakwasị ụkwụ mana ọ bụrụ na esi m kpọọ ya kpọlatara gị ụmụ m magodo ma ọ chọghị ịlụ ọ chọghị this and that eche m na aga m emeli ụdịka kọl ahụ ya sị nwa mba na ihe nidiri nwunye back na on a normal ground ọ na-atọ ọchị mana o wutekwara m ọ sị m na ọ ka ya rịrị this girl elu a young girl kwesịrị ịwụta ntam ka ya eji mara na ihe na-ebi n'ụlọ na ọwụ good na kpabede na nwunye ya na anya bedị anya na ya rịrị the girl elu regret ya ọnụ m esue ya ma na ya mmadụ nwoke nwere ike ịnọ n'elu nwaanyị wee ezigbo iwe na nwatakịrị agbajala onwe obere nwa ya fili na ọ ka bụ obere nwa na nwatakịrị ihe akpakọwo ha ọnụ na ya nidiri nwunye back na mbiko na ụdị ọbụla m ga-eji mee na ya mana otu ya ga-echesi nwunye ya na nwunye ya dị stọbọn ya wụ na ya ga-ejikwe stọbọnnes esonye m sawashi hapụrụ mmadụ na ode Chineke eshiri kee ya ị ga-asịrịrị ya sorry ka ibido from there ị gaghị asọ dị stọbọn ka ị werekwe stọbọnnes sonwe ọ bụghị mụ na eti gị isi na ụdịrị ihe ahụ
na ọ nwere otu ọ ga-adị na ọ dịrị izi na nwatakịrị wụ n'elu bed na ọ bụ expert na ya agwala ya shi n'ụlọ ịpụ ọ lakwala na ọ gakwuru nne ma onye na ya agbalịala na ha gazie ga zụtọpụ ka efuru afụ na ya zụọ ya ole wayek na ọ pụọkwala na ụdị ọ chọrọ iji shi n'ụlọ ịpụ na mbiko na m yọwara ya nwunye na ya dị sọrị m sị ya dịka m gwara gị ị ga-asịrịrị ya kpoo ya fest si ya na ịdị sọrị ka m bidozie from there aga m akpọ ya si ya na dị nsọ dị sọrị walego nwa akpọ gị si ekpelọtara gị ọmụnwa it doesn't work ọ gaghị na blend ya ekwekwele kwucha ya sị m oke na ọ ga-akpọ ya igbo ya drọpụ hala igbo na ya ga-akpọ igbo rịọwa ya na mbiko na mkpọbatakwa ya ozugbo na ya nidiri nwaanyị a back to this house immediately na ihe ya na-ebi n'ụlọ na ọwụ good na nwunye na ọkpakọrọ na ya nidiri nwunye before temptation anara ihe ọma Chineke nyere na mbiko ụmụnne m okwekwele kwucha ya gbanyọ ọ ya ka o kpaghachiri m after like 30 minutes na ya kpole na ya arịọ gị na nwunye na-ebe na fon na obega akwa na obega akwa na mbiko na ya kpole ya arịọgidere ọgwa ya na ya na-alụgachi ya na-alụga na mbiko bata n'ogwu mkpachino nwanne ya nwaanyị ya ahụ nọmba m tinye so nwaanyị mba nnọọ na nwoke ọkparala weta okwu a ebe a ntị eyo o wetala n'ihe nwaanyị ọma nne m ọma nwaanyị mara mma ihe ya ma ya chịwa sị nwaanyị mba na m hapụkwa Igbo leta m shi mara sị ya mara mma ihe ya ma m sị ga aghọta ka anyị hapụ ịga into details di gị ọnụ nga ahụ ya sị mba mụ na di gị ekwuole nne m ihe i mere imetechakwaghị ya ma ṅụ ma di gị enwede onye ka emetere ụnụ abụọ ụnụ mekasaga ihe ụwa oyi elee otu ị ga-esi pali ogbe eji ya ga were nya ga ewu n'olu ọkwa ịmasị ibilite si chọrọ ịga enwere ebe ị na-aga gị welite akwa ị na-eyi aga yiri akwa ṅụ gawa ihe ịgachi ị ga-agaracha lo mana gị bido ewelite akwa anụ gị na-enyo ị ga-enyogide ntụli gị nyote the reason ijiri ị gaghị eyi ya elee otu ị ga-esi ịpụta gị na-etest nwoke gị na-ebi n'ụlọ ọ dịkwa hụ mma nne m na nwaanyị mba nnọọ na mmapụga ya ma ihe ekwere mee ihe mere m sị enweghị ikwere mee ihe mere dị mma nne m ma nye mma ya abụọ ma gị nwe onwe gị test gana ma ya onwe ya testịrị ụnụ abụọ mere very big mistake kwesịghị ekwesị ihe ụnụ nọ n'ime marriage ụnụ anụghụ na court of law ka ụnụ ji anọ na laboratory ebe a na-etest ihe dị iche iche gịnị ka ị test gakwana ya onwe ya test kwara ndị test ụnụ abụọ ụnụ mere mistake n'ịgwa gị eziokwu mụ na di m ekwuole kwere maka ụmụ nwatakịrị alakwala na asa achụlala ya ọ chụlala ya nwatakịrị anọzighị ebe ahụ go back to your home n'ihi na otu ị na-efenishi ugbo na-efenishi ihe na ugbo ọkụ ka na-eme ọ ka na-ihu nwa rịrịrị ekwekwala ka o huo ọkụ na-agba agba ọ dịkwa hụ mma ịnọgide nọ gị palị gị nwoke gị na-ebi i test hụ ya mgbe iche test nwoke mgbe ọ chọrọ ịlụṅụ gị si echere ka ya bịabịana gị bido test waya so that enweghị ihe hụrụ na na-alaike gị bụ ndị mbụ si ya na ị na-alụgachi gị hapụga nwoke ya bịakwa ụgwọ isi gị bidozie ntụ were ihe ha na nwa 18 years na-etest nwoke na Naịjirịa n'oge kelugbeelu gị ji test ga nwatakịrị nwa ọ zụrụ ọ chọrọ ime ụdịrị ihe dị otu ahụ mma ụdịrị ihe ahụ mma emekọtagwa n'ehi ya mma ha emegidere ya onye otu ị ga-echisi nwatakịrị were onwe ya tọọ dị n'ahụ ọ dịkwana hụ mma nne m ihe mere adịkwa hụ mma na ụdị ka nwe imetakwa ya onwe ekwenụ kwesịrị ịbara nwatakịrị mba nwatakịrị nọ ndahie ya agaga mee ụnụ abụọ ụnụ mekasara ụnụ abụọ emete nweta ka emetadoro n motu abịala bịa ịbịa ka akụkọ na ugbo akụrụ na-agaji laghachi ọ dị nke ọwụ Chukwu mere bere ọ sị ya ekpo n'okpo nna be enyi mma ana m asụ n'ụlọ ekwe ma afọ ime ọ na-acha mgbe na-adịghị anya kedụkwanụ maka ọrịa elegharịwa anya mana ọ sị ya protektịrị onwe ya go back to your home enwe onye na-ahapụrụ ụlọ gị di nwekwanụ di enwe ihe na street enwe onye wụ sent ị na-etest na ụdị nwa iji etest nwoke na ụdị ahụ ya sị nwaanyị mba nnọọ na ihe na ugbo m kwugekwa ugbu ene na ọgwụkwụ n'ọkwa sụkọsọ mmiri na ihe mere n'ụwụ na ọwụghị ihe ọjọọ mmadụ itest mmadụ na ebe o wetara na mgbotowaziere mba ụwa ka ya nụ ihe mba ụwa ga ya na ya abụọ ga-agụ kọmentị ka ya nụ ihe mba ụwa ga-agwakwana ya ka ya nụkwana ihe mba ụwa ga-agwakwana ya na ọwụ ihe ọjọọ itest mmadụ na testin dị mbụ dịrị na ihe ga-adị clear to you na ị nwere right itest na ihe matara na onye testịrị na ọ dara ada na ihe kwesịrị ịmata m sị nne m ya sị ihe ka ime gị ugbu na-akwa ụlọ nwe ka ị nọ nga turn ya to court of law ebe a na-awa awụlite elu agwụtu ala defense a na-aga elu ala tu ala elegwere ihe kwetere na ije test ya na ihe eji ya ma nọ naanị ya ma ihe ekwe test ya nọ naanị ya ma ihe ekwe test ya ụmụnne m ihe ga-eju m anya m sị nne m ọma ya sị otere ugbo etere ụzọ gị na di gị unu mekasara nwa ọnụ abụọ ma ṅụ ma ya mekasara nwa ọnụ unu abụọ felu ga mara eji unu nọ na bọndụ ji unu mekasara ụmụaka unu mụrụ ka unu na-achọ
unu build wele this thing na build way before ị mara na ya dịka ọkụ fuel ọkụ ha were fuel before ị mara na ụmụaka dị displaced a na-akọzi n'elu a na-aka n'ọlụ ụmụaka ga-amụwe nne nọrọ left nna nọrọ right agaghị eleta onye ka ebe mgbe a gakọtara ije ahụ na ụzọ ọjọọ ihe emebie ọ gịnị ka ị chọrọ ka ị chọrọ ka akọwara ha aka nna m imetekweghị ya nwaanyị ọma di gị hụkwara nọ n'anya ọ wụ iwe ka o jiri mebie ihe mgbe ụfọdụ asa m ihe na-abịa nakpe ọ sị erigretịrị ya erigretị the proper action ya gara iteke wee kọta gị kọcha ize ya n'ọnụ na ya erigretịrị ya ngwa hapụkwanụ nne m gharawa enwekwara ụmụ nwoke mmega kara akụla egbu enu nwatakịrị a na-ekwe mma ha tọchabe n'ihe ime sis stil nwunye ha nọkwa anakwa apachi enweghị onye ebe bụ ọka mma nne m kwere maka ụmụ enụkwa enụ and ọgụ nwa manyere ọkụ hụ gị nọ ya sị nwa mba nọ na ya nọ na ihe m kwuru na o ruo fraịde nọ ka ya lawa na mbatị mburukwe n'obi na ihe enweghị ike ịlụ ọfọ ha nwoke na ihe enweghị ike ịlụ ọfọ ha atọl na ihe enweghị ike ịlụ ọfọ ha m sawashi onye alọvụrụ gawawawa hapụwawa ebe ọrịa ọla ụmụnne m kwuche ụta ka ishu ndị ugwu a ụnụ ahụnanụ ịnụ ngala ugbo ene anaghị ike anọgide gị sị ka ị mara ihe mmadụ ga-eme ụfọdụ ụmụ nwaanyị na-eme ihe n'ugbo nwaanyị mere a lot of women oke testing oke ịchọ problem ebe problem na-anọ oke anọkọta na-aga esaachị mgbe ụfọdụ na-etu ihe etugo ihe abụga nwa ama m enwe ihe etugo ihe abụga na-etu ihe nke m na-aga akọwatanwu etutezighala exactly ihe ha na-etu abazie nkuku elu n'ala ihe yarụ ka mgbe agasịghị mmadụ chọtara ihe ahụ ọ na-achọ ụfọdụ ụmụ nwaanyị nọ na-eme ihe ugbo nwaanyị mere oke testing etesta n'elu etesta n'ala etesta n'elu mgbe niile asị mara ihe ga-eme mgbe niile ị na-amara ihe ga-eme nọ n'ime marriage for crying out loud a very long journey n'ebe ọ na-abụ aga tile ọnwa nke wọ na-abụ ọ gịnị ka iji chọrọ ịmara ihe ahụ na-aga abara gị na ya bụ uru ọ na-eme ịtụgịletụgị tute gị jizi aka set z trap kwarazie dị gel kwanye gara gaa n'ime aja imagine were ego nwoke nyere gị shiri gaga zọọ peteri yige nwa gị na ya nọ si were gaga rịrawa dị aka n'isi nwoke fel ntụrụ gị bruzi akpa ngalawa ọwụ na ịchọbụla ịla ala bifo kwawo ụmụnne m te ka mbagidere biko ụnụ ihe ndị si na na-akpọkwana marriage ọwụghị egwu eji mkpọtụ mgbe Igbo ọ wụ egwu uche egwu elecha aghara egwu eji ịhụnanya agba egwu eji amamihe mgbudo obi agba ọwụghị mkpakpọ ọwụghị ụzụ ọwụghị ebe a na-ama ịga because of enwere olileanya na ga-amapụta ịba ịga nwe olileanya na ị ga-amapụta taịm ị chọrọ iji mapụta ruo emapụta ịtụ ihe iji amapụta because ọ wụta isi ahụta gị ama m ihe ị ga-eji pụta gị na-etest onye gị na-ebi gị na onwe ngwa na-etest gakwa na-etest gakwanụ kama ị ga-esi ihe ụwa agụgbogwe na otegwe na ịchọrọ ime ihe gị jidezie na nwunye gị test gana nwa akpa ige n'okwu obere nwa etinye ezi ịjụdịghị ya nne mara na nwoke gị gawa na ọwụrụ na ị gara ọwụrụ na ọ mara na nwoke na ene ịga fọda elo onye ka ị ga-ajụ ihe onye na-agwa dị si n'ụgbọ utu ukwurele ekwela ekwe ekpegururu utu bilirilenu ka ị ga-akọta ya nkọta ya kakpe werezi ọnụ na-ajụ dị gele mara na nwoke wali mmụọ ga ịkọnkludu ele mgbe oyi akwa ka ịkọnkludu ya ngaje n'ime ụlọ ka ị ga too ya ngwugwu gị ruteze ya jaghezere ihe ụwa ihe iji wụrụ nwoke ebilie akwa na eliele mgbazi ị ga-ajụwazi esi mara na nwoke ya sị ya ma ọ sụzie mba gị back ya out ị chọrọ itestizi onwe gị ebe nwunye gị testara gị chọzi itestizi onwe gị like this testing na mama ụnụ ji ụnụ awa electrician ụnụ abụọ awe ha mama so ụfọdụ di na nwunye mama ha electricians to each other onye ọbụla ji testa n'aka ọrụkwahụ mma onye ọbụla mara mee kwanyere ụnụ nọ n'ime marriage kwanyere na marriage ahụ ugwu kwanyere na ụmụaka ụnụ mụrụ ugwu ụmụazị ụnụ mụrụ kwanyere ha ugwu ma e enweghị ihe ọzọ kwanyere na ụmụ ahụ ụnụ mụrụ ugwu n'ihi na ụnụ abụọ nidiri nọ together chịkọ aka ọnụ rezie ha dịka nne na nna ọ wụghị imejọsọ ụmụazị oyi echere gaa n'ihu echere gaa n'azụ ụmụaka ibe ha nọrọ na klaasị a na-amụ ihe ha na-eche na mma ha nọ ya mgbe ụfọdụ enwe school events parents kwesịrị ịbịa a na-aga abịa ndị ha na-ahụta na mma ha na mpa ha nọ ọ dịkwahụ mma ụmụnne m ọ ngọ ha nọ n'ọnụ enwe ihe ụnụ ga-agwa ha abụọ nọ n'elu ha bi ebi na kọmentị ugbu nyere nụ m aka ụnụ dụ oke nwoke ụnụ adụ oke nwaanyị I can't do this alone always the reason program a ji na-aga ọfụma enwe nnọọ ndụmọdụ gị onye nke nwoke onye nke nwoke bụ na onyekwere nke nwaanyị a na-emeji a na-agaji ọ ngọ ha nọ n'ọnụ udo dịrị ọnụ